Must let us come together. Chief Ugochukwu Ikoku Ben Ugochukwu Ikoku o mere ihe dike si Object Movies International mere ihe dike anyị na-asị gị nọ na ABS. Chief Ben Ugochukwu Ikoku onye edemede odega akwụkwọ rinne n'ihe gbasara Igbo ntị ike the true origin of Igbo and her culture. Ọchọ ihe ukwu odego ma o tinyechara ya mana CD ya ka ị na-egere ya ka anyị ji wee maka onye edemede nakwa ihe onye nka na-eme ihe nka doro anya. Anyị nwekwara dike Ụgbaja oziọma ọdịnala ka na ya kedu ka anyị bido na ihe gbasara ụmụ akwụkwọ a ga-enwezi mmasị ịgụ akwụkwọ n'oge nkịta? Ihe butere ụmụ akwụkwọ adịghị enwezi mmasị n'ụlọ akwụkwọ ma ọ bụ ịgụ akwụkwọ taa oge ụfọdụ asịkwa na ụfọdụ dịkwa ka osi ndị na-achị anyị na-aga n'ihi nchọpụta anyị nwere ụfọdụ ka ọ na-aba jụọ ha sị na asịsị amaghịzi na ụmụ akwụkwọ ịgụ akwụkwọ dịka ụlọ akwụkwọ nke gọọmenti nwe. Ọ dị iche na nke nnọrọ onwe dịkwa iche na nke ndị ụka nwe. Nke ndị ụka nwe na-agụ akwụkwọ n'ihi na ọ bụ iwu na ihe agụrịrị akwụkwọ ama ya bụ otu a ka anyị si fụ ya na nchọpụta anyị mere. Mana ife anyị na-ekwu bụ na ịna-anya anyị nwapụ ndị na-ede akwụkwọ ma ọ bụ na-akụzi ihe gbasara Igbo ma ọ bụ asụsụ Igbo. Anyị na-agba mbọ ịfụ na-akwado ka ụmụaka anyị na-agụ akwụkwọ. Ọ ya kpatara anyị ji ekwu ịna-anya mụ bụ ofu onye n'ime ndị otu Sọlọkwa Igbo Nigeria Initiative. Ya bụ anyị na-achọ ka ụmụaka gụba tụmadụ nke edere n'asụsụ anyị. Onye ka anyị na-eti mkpu ka agụba akwụkwọ tụmadụ nke a edere n'asụsụ anyị na ọ dị ezigbo mkpa rie nne maka na ọ na-enyere ụmụaka anyị aka ịghọtawanye ife anyị na-ekwu na be anyị. Ndị United Nations n'asụsụ Igbo ka oziọma ọdịnala dike Ụgbaja. Kedu United Nations si na ihe dịka afọ 50 na-ama nwezi asụsụ Igbo ọ eziokwu? Ị na-anya dịka isi aga ọ bụrụ na anaghị akwa ya bụ mmiri n'oge kịta ọka nọ n'ikpurukwu o nwekwara ike iribido anyị. Esogbu ndị sigbu mbụ na ọ bụchara eziokwu mana enyego m ya bụ ihe n'eruo ya anya ọfụma fụ na ịbata n'ọka ebe a ejụọ mmadụ ụmụazụ Igbo one ndị a mụrụ n'ala Igbo na-asụ Igbo. Ije na ngwuru dị iche iche ezinụlọ dị iche iche ihe ga-adị na-anụ bụ junior come junior go junior come junior go. Onye mgbe e jụọrọ ya madam kekwana ihe iji asụrụ nwa oyibo ma ọ bụ n'isoro junior Igbo ọ sịghị junior does not speak Igbo and ọ na-ekwu ya ọ na-anya isi ọ na-atụ ya ụtọ wee fee n'isi wee sị n'ebe anyị na-eje dịka ya bụ ọkwa United Nations na-ama bụ ọkwa anyị ga-eneba anya nke ukwuu maka na awọ nọ n'akịrịka ịgwa eziokwu. Chief Ugochukwu Ikoku, kedu ọ bụ na asị na ụmụakwụkwọ ga-agụsị akwụkwọ ike o nwere ihe kpatara kedu ihe a ga-eme ka ha tinye uche n'ịgụ akwụkwọ maka mgbe ụfọdụ ọsọsọ oge eji eme nnene ka ha ji aja tinye uche n'ịgụ akwụkwọ? Ife a ga-eme erika. Nke mbụ ọ bụ na aka ọchịchị na-achị ala Igbo tụmadụ ndị ọchịọra ndị a na-akpọ gọvanọ n'olu ndị iti ga-enye aka tinyegasị ya ihe nrite asọmpi dị iche iche
ọ ihe ndị a na-akwalite ụmụaka wee tie ya ọ bụrụ iwu na tupu nwata dịka esi mebu ya n'oge nke ọchịchị gara nke a ji wee banye na-etibiri iwu na tupu isi na klaasị baa klaasị ọzọ na ị ga-enwerịrị Igbo opekata mpe oruo ife dị etu a ruo ife dị etu a ọ ife ndị a na-eme enwe mmasị ịgụ tụmadụ nke anyị a maka na ị na-anya taata ịfụ na ihe na-eme na be anyị ihe afụ nwata gụsịrị akwụkwọ ị jụọ ya ajụjụ ọ sịrị na ya dị asụ Igbo na ya mara Igbo ichee nọ egwuregwu mana kịta olu ebe ụfọdụ ụlọ akwụkwọ anyị na-arụ bikos o nwere ụfọdụ ụlọ akwụkwọ ya bịbịazịa taa ikwuo ịkpata nwatakịrị ya agụ akwụkwọ n'ụlọ akwụkwọ ịfụ na ọ mara asụ Igbo abịazi ọ bụrụ ihe ndọchi ya aka elekere azụ nye nwatakịrị ahụ ya na ụmụaka ibi ya imekọrịta ihe n'ala Igbo ebe o wee na-eme na ụfọdụ ụlọ akwụkwọ kịta na-etizi iwu na tupu ị na-agbata nwatakịrị n'ụlọ akwụkwọ na ihe ebido nne na nna ga-ebido ịkụziri ya Igbo ụfọdụ nne na nna ndị a na-akụziri ụmụaka ha asụsụ mba ọzọ na-eche na ha na-emere nwa ihe ọma mana ha amaghị na ha na-egbu nwa ahụ egbu n'ihi na oyibo ma ọ bụ asụsụ ọzọ ị na-akụziri nwa ahụ kedu ife ị gụrụ were akụziri ya ịghọtago ya bụ na ọ ka mma na ịkụziere nwa gị asụsụ Igbo kpụrụzie oge ọ ga-amụta asụsụ oyibo nke bụ iji kpakọrịta nkata ya na ndị obodo ọzọ abụrụ ndị Igbo kpụrụzie oge o ruru ya ịmụta ya ma ọ bụ ịgụ ya ọ ya mụta ya na skuul ka a na-amụta etu mụ na gị si mee dịka ụbọchị onwe ndị a ga-atụ ụta ndị nkụzi ka ndị nne na nna ka ndị a ga-atụ ụta maka ụmụakwụkwọ gụsị akwụkwọ Igbo ndị a ga-atakarị ụta bụ ndị ọchịchị maka n'eziokwu ọkwa na ha jide mma ọ bụrụ na ihe dịka onye ndu na-edu obodo pụta na-asụsụ Igbo ike afịa nọ na-asụ Igbo na-emeghị nkụja ịma na ndị mmadụ na-achọ ịnwomi ndị nọ n'elu ọ bụrụ na mmadụ dịka Emeka Anyaọkụ mmadụ dịka Chimamanda mmadụ dịka mmadụ na-afụrụ onye afọ ọ na-asụ n'ọha Igbo ụmụazị Igbo ga-asịkwa na Igbo a bụ ihe ekwesịrị ịdị na-asụ mana mgbe ịfụrụ ndị nne ndị agha ekwesịrị ịdị na-eme nwomi ka ha na-asụ oyibo ọbụna ebe ndị Igbo gbakọrọ ebe na-eme ọha na eze oyibo ka ha na-asụ ọbụna ebe ndị Igbo gbakọrọ ebe na-eme Igbo kọnferensị oyibo ka ha na-asụ gwazie m nne ya Nwodo bụ onye isi ọha na eze nọrọ n'ọgbakọ na-asụ oyibo mana ihe Igbo ka ọ na-akwado kezie ihe ọ na-agwa nwa si ya n'azụ ọ na-ewu na-ata agbụrụ nwe ya ọ nwekwa ka m si na ya anya dịka na-esi agụ n'ihe ị na-ekwu maka tupu mmadụ nwa esi n'ụlọ wee pụọ ọ nne ya na nna ya ka ọma o mere ihe dike o so ọ bụ ndị nne na nna ndị na-emegara anya ga-atụ ụta nke bụ eziokwu bụ na ndị ụta ka achara dịrị bụ nne na nna na-asụrụ nwa ya Igbo o nwere egwu ngụrụ njụrụ ajụjụ ahụ wee sị na nne na nna maọbụ onye nkụzi na-amanye nwa ya ịsụ asụsụ ọzọ na-abụghị asụsụ Igbo ma o jego nkwupụta ya bụ na nne na nna bụ ndị mbụ ụta dị ala ndị ọzọ ụta dị ala bụ ndị nkụzi na-amanye nwatakịrị na ọ bụrụ na ọ sụọ Igbo na ọ dara iwu atabi ya afụfụ ife dị etu a jọgburu onwe ya tupu abịazie na ndị na-achị achị ndị na-achị achị nwere ọrụ gbara ọkpụrụkpụ fa ga-arụ fa kwesịrị ịzụ ọbara dimkpa wee maa iwu siri ike kedu ka ọ na-adị anyị ịfụ na ụmụaka anyị mụrụ na-asụ asụsụ obodo ọzọ hapụ asụsụ nne nke Chineke nyere anyị were ya na nganga asụsụ oyibo bụ ife eji wee gwa anyị bụ Igbo olu na ekeresimesi eme ịga na mpaghara ala Igbo dị iche iche ụfọdụ na-asụzi dị ma Yoruba anọrọzie n'etiti a na-asụ ụmụ ha na-eme ngala asụsụ nke ha na-asụ anyị chefuru ndị nkụzi onye ka na-ekwu na ịkịtacha nne na nna ndị nkụzi tupu iruo na gọọmenti ndị ọchịchị mana na Anambra steeti ji iche ụbọchị Wenezdee niile a na-eyi efe Igbo na-asụ Igbo hapụ nke iyi efe Igbo maka na abụ m omere ihe dịka ndị Igbo ana m ekwu eziokwu anyị nwabụ ndị otu sụwakwa Igbo wepụtara atụmatụ a mana ọ bụ eziokwu na emere ya mana ọ fọrọ ọ bụghị iyi akwa Igbo bụ isiokwu akwa Igbo ha ji gịnarị n'obodo n'anya ka esi eyi ya akwa Igbo ịfụ ha ka ha yie ihe asị onwe gị gịnị na-eme ịghọtago ya bụ ekwesịrị ịhazi ọfụma abịa na omenala ife kacha na omenala niile bụ asụsụ maka na ngwa ngwa anapụrụ gị asụsụ gị anapụgo gị iji bụrụ mmafuo asụsụ gasịa tupu ikwuba okwu ejiji erimeri na ekpemekpe ọ ife anyị na-akụzi mana obodo mana ụlọ akwụkwọ mana edemede ọ ya kpatara edego m ọtụtụ akwụkwọ
nji enye aka ka anyị gbado ụkwụ ebe a mmiri na ọtụtụ akwụkwọ gụtara ntị ike the origin of Igbo and culture eziokwu nke nọ n'ụlọ akwụkwọ kịta. Kedu ka anyị nwere 1 minute, kedu mgbe ị bido nwee mmasị ihe gbasara ide akwụkwọ na ihe gbasara culture ya omenala? Nke bụ eziokwu na amụrụ ana mmadụ amụrụ ife ọ ya bụ maka na ekwuru ya n'ụbọchị Chukwu kere mmadụ bụ okere ife ọ ga-abụ. Amụrụ m mụnwa bụ onye chọrọ ichi echiche ụkọchukwu nke ndị oyibo na-akpọ seminary school, abanye seminary school, mana n'ihi ọgbọ nke Chineke kpọrọ m ịrụrụ ndị Igbo ọrụ wee pụta wee bido ide akwụkwọ ife dịka 80s, around 89, then mana ịgbagono afọrọ na ego epere mpe na-ede akwụkwọ, ebido na praịmarị 3 na-ede akwụkwọ. Ya bụ maka akwụkwọ gị niile bụ edere n'oyibo, edere m etiti Igbo na Igbo, dee eziokwu pụtara kachara ihe na mmalite ndị Igbo na omenala ya na Igbo, nke a nọ na secondary school kịta gọọmenti nyere ya nkwado. Dezie the true origin of Igbo and her culture, nke na-enye nsogbu kịta maka na akwụkwọ a ka ga-asị na ọ bụ ofu nwa ka ibe ya. Ọ bụ na nke a ka ị ga-afụ etu ndị Igbo si wee bịa na etu ndị Igbo si nwụsaa na etu ndị Igbo si wee basaa, ma etu mmanwụ si bata n'ala Igbo, ma etu ife arụsị si bido n'ụwa niile, ma etu o si bata n'ala Igbo, ma etu igwe nze na ọzọ n'obodo. Kedu onye kụziri, kedu onye na-enegara anya, kedu onye kụziri gị ihe niile ebe ka isi wee mụta, ebe ka isi wee ọ bụrụ na ị gụọ akwụkwọ, ọ dịbụ mana onyonyo, ọ dị na onyonyo. Ọ bụ nyocha na nchọpụta nke anyị mere, anyị na ndị Israel na ụfọdụ ndị eze ndị Igbo mere ya. O nwere 26 anyị mere, ọtụtụ ndị ụkọchukwu nọkwa n'ime ya. Anyị mere nyocha miri emi, ife dị na ya bụrụ ife m ga-akwụ ọtọ ka mana ịgụ akwụkwọ agụsịa ya, ị ga-ekwe na Kalaba nnukwu obodo origin of Igbo and her culture. Nke Igbo wee bụrụ eziokwu pụtara kachara ihe na mmalite Igbo wee debezie ma ntị ike ọ chọrọ ihe okwu wee derezie gaba akwụkwọ ndị ọzọ.